Ijele, this guy is really creating problem for himself. Tell me how a community in Amandowa in Imo State come outside decided to go into bush and look for any camp of Fulani in their community, and Ijele is against it. My people, what is the problem? What this guy really wants in Igbo land is what I want to ask. But however, let us also watch the videos, and before we come back and continue, stay tuned. Yeah, today being June 26, being Friday, the whole youth of Amandoba, I got inside bush for Fulani. Even I make sure no buy the secured. I wanna buy the secured. Nah, they are good to go. Sure. Yes, today being June 26, being Friday, got the entire youth of Amandoba and the squad of Isu. I got him all here. He make sure now Bodayo Amandoba deserve, because when you Bodo deserve now, only let Fulani name or Kariala. So being June 26, being Friday, kind of move. So everybody on yana so no bebre in a go for go show yike in a bebre be show yike kwabele ike me show yike dị ka na apija ino na ekpere anwa kwula anwa mkpụrụ mmiri ma okolus ọ dị ga ka happen in a half onye ọbụla ṅụrụ guzoro ma okolus egide gị ewu bandit. Let's go. Ndamandu osu ahla akunu chetara mgbe ESN bidoro ọhụrụ, all this type of thing ka emegido ụfọdụ ndị ebido gawdawe onwe ha akunu fụ ka ọ dị na hotel at that time, ma mgbe emere ihe mere n'ime ike osu ahla Fulani Oshiole, ndị Fulani nwanụ agafeghị Isu Njaba, agafeghị Ezi Isu, agafeghị ụlọ anọ eshi ha ama Igbo, agafeghị ọgwa, agafeghị oburo side nke ọzọ ụzọ ala enyi na ụmụnne ụmụ egbe ụmụ ezele aba ụmụ ezele eze side eshi ihu side orodo, agafebeghị orodo, agafeghị oburu ụmụ arọ, erubeghị ụmụ na unu etiwele na unu na-aga n'ime bush etu Fulani shi ole bata na bush. Osu ahụ n'unu enwere ihe unu na-ezuzukweni ya n'ime eke ahụ, na-ezuzukweni ya n'ime eke. Nji ntụnụ ya olesi na enweghị gwara m ya, nji ntụnụ ya na enwere onye a na-asị na a na-abịa itinye kampụ eji achụ ndị Fulani. Mmadụ fọdie mụ na-ekwu ya ka m wepụ ugogbe anya ka unu ahụ, mmadụ fọdie ekwefuru ihe a mere n'Ọsụ zuzuokwenye ya n'ime eke o. Ya bụrụkwa nnọọ n'ogho unu lo ka unu chọrọ iji ihe akachi cruise na-eme ka o wee uru na enwe achọghị ka atụọrụ unu ego na-emenu na-emesekwu onye ọbụla chọrọ okwebe. Onwekwe onye Fulani ọbụla nọ n'Umuduru Amandugbo, nwekwe Fulani ọbụla nọ na Amandugbo anywhere. Bush ọwụshi ole nọ na Amandugbo, bush ọnụ ole na Amandugbo, ele nke ime ọhịa ọnọ na Amandugbo. Osu ahụ n'unu na-ezuzukweni ya side ahụ unu na-ezuzu ya kwuru n'ime eke unu ahụ na-ezuzu na ya die ọwụ m na-ekwu Chukwu ka ofe egbu na-ekwu ụmụ di m Umuduru Amandugbo. Onye zuzuru nnu na-asị na-etiri camp like nnu ya na ndị ntụnụ ya. Onye ọbụla n'ọkwa be enwekwe onye na kọmpand na-azụtali kamera, onwekwe kọmpand na-ege kamera eru ukwe 200,000 naira. Onye ọbụla ga-ekwe kamera tinye n'ihu be, onye ọbụla jekwenu na-agwakwanụ igwe Amandugbo ahụ ọ na ha ese etinye elekshọn na ha eru na amakwa m elekshọn kunu na-akwado ihe aka gịnị. Onye ọbụla ma okwe elekshọn enwe onye ọbụla ị chọrọ itoere ya, enwe ihe ọbụla unu chọrọ ime mee na ya. Ịfụrụ nke unu na-asị na unu na-achọ fụ shi ebe krọs bikonu kebe ime ọhịa ha dị
ndị ekwego 100 men na some of you onye nwekwo ka onye dị n'ama ndụ ibe na-ama onwekwo onye na-amaghị ibe na-ama ndụ a ka unu niile onye na-ezuzukwa ihe ọ na-ezu ga-akwanụ na ụmụaka na-ezuzu ebe ahụ na-ezuzu ya ndị nke na-aga obodo unu gaa n'obodo ga na-ezuzu ebe ahụ na-ezuzu ya nnu ya na ntị oles na-akọtara m ya nnu ya otu ọbụla unu shichọ otu ọbụla onye shichọ enye like agbakọta ha ọsọ n'obodo ahụ ana m ekwu ya openly onwekwe chọrọ challenge ya pụtakwa challenge openly like this ka m na-emewu ya anọkwa m na ịnọ n'akụkụ ataghị ọnụ anọkwa m na ịnọ n'akụkụ ataghị ọnụ onye pụta na-ekwu ya o onwekwe Fulani ọbụla nọ n'ama ndụ yes search wa n'ime ọhịa go there, go to the bushes. If you see any illegal activity, anybody doing any criminal thing there, deal with the person. Any person you see there, deal with the person. But what we will not take is somebody telling me, Fulani, where? Nebe, anything, like we will follow that investigation to the last. We will, you know, I saw this since 2 days ago, and then I decided to keep quiet because I've been a bit busy. But I cannot let this thing stand, though. I took off him. We will not let this thing stand. Nobody will put anything in camp. If we have security, let the security have their office, and let it be only people from Amandoa. We are not in short supply of youth. We have people. Onwe onye okwu gbajiri na Amandoa. Onwe onye na-aga alụli ọgụ there. So if there is any invasion, we will handle it ourselves. I don't want to hear that they want to go to so camp and bring people. It will not happen. No. Okay, mekwe. Equip our people for security. Above all, let us have cameras. Above all, sit in a camera corner for my mmadụ. Mana nke na nwere ndị a ga-akpọta ndị nwere onwe otu aka o si setie asịghị ESL gasaịdị iyi mgbe ha jee ti ya furu ya mere ndị agha mere nke ga-eme ndị ga-etara ihe ege ga-adị wọs si n'ọmụọ kwuru ya ka ha kwụ otu a egwu nke atọ saa na hey ọkwa egwu ndị nna nna anyị ha ndị nọbụrụ agha Biafra ome just school go down ka ị ga-egwu a iwe ma na Igbo na-agụ egwu Igbo na Agari logodo, Nikale Kambo, Opangala Biere, Gizaba Biafra, Opangala Biere, Gizaba Biafra. Roger! Your son! Your son! Japalan Nagi! Yes, sir! Hey, no sir. Then they tell Umokoko they no 1 year. Pikin waiting by your papa, he say na snail. Waiting by your mama, na snail. Waiting go for her, na snail. Go for the nonsense unu jichanaka. This rubbish will na for her. Now don't go cover face. Now the same you people wey we know now. Now the Kano don't tell her na make her go they cover face. Then they do this nonsense. Nye. And the Okoko where they praise them for that video, you see you people, no worry. I don't blame you. I blame the governors we have in Aribo, because if all of them would be tenacious as the governor of Enugu State, Pitamba, I'm sure most of you fear will not even let you people be on social media, let alone promoting this garbage. As for those of you that are raising rifles, the people that they used to stage the first ESM video, where are they today?
Most of them have either been recycled or they ran away. The lucky ones ran away. The rest are in jail. So go way back who need again and call this on nonsense. You know Jichanaka or nonsense who bucha. As if he said no na fish. Then he said no also no gonna walk again. On our own no pass on. You people better drop that rubbish you are holding and go look for what you do with your lives. Tobo. Nature and go to Okpo handaz or kunaka kunu geja no you no jichanaka. This one are rubbish. Extra two magazines na be the fight we na prepare for. After now go carry am go Okigwe, go stage, go around one bush, go another, go the same bush, now go this side do video, go this side stage video. They do not say anywhere. Those who are destined for destruction will eventually be destroyed. Obahul, or you go still end, you know how you go still end. Now where they pursue on for Mother Valley, where they no go pursue on. Now time they never get for now. Because when you see that way, now they call for. That's way now they call for. No worry. At least now, when I don't fracture. Yes. When I don't expose on ourselves, now don't they see how now they take the chop on our money, where they contribute. Then the rest of you now kidnapping and vehicle theft. Nine Jonah home. Biafra. Go to your state governors and go demand whatever it is they are not giving you. And stop all this nonsense very useless set of people. Shebu na so na dey fear. Unu ne kpuchizi una. Now na the cover face. No worry, now na money una go see here something. Idiot. Guys, share this video and drop your own opinion in comment section. Make sure that you share this video because we must know what this guy really wants in Igbo land. If you are not Igbo, then stop talking about the Igbos. That is the final answer.